Ọ na-abụ ọbịa obi agbawa onye ọbụla, ma nwoke ma nwaanyị na-atụ ya ụjọ. Ọtụtụ ndị kpọrọ ya onye iro mmadụ maka na ọ maghị onye ukwu nke o jikwa na ome onye nta. Ndụ dị ụtọ mana ọbịa mwute narịrị akarịa. Ya bụ otu ihe mmadụ amabeghị otu a ga-esi kwụsị maka na ọ gbara ụwa niile gharị. Ya bụ ọnwụ. Ọ naghị akụ aka were abịa. Onye ọbụla ji ya ụgwọ, ma onye ukwu ma onye nta. Ọgaranya anaghị akwụli ya ụgwọ. Ọ naghịkwa na-emere ogbenye ebere maka na ọ nweghị ego. Ụkọchukwu, dibịa afa ma dibịa oyibo anaghị agbanarị ya bụ ihe a na-akpọ na-egbu. Ọtụtụ ndị kwenyere na a na-aghọrịta nwa ọnwụ. Ị ga-aghọrịgide ya bụ omekome ruo mgbe ole? Nke bụ eziokwu bụ na anyị niile ga-anwụ anwụ, mana ihe kachasị mkpa bụ anyị nwụọ gịnị ka a ga-eji cheta anyị? Ebe anyị mara na anyị agaghị agbanarị ya bụ ihe omimi bụ ọnwụ, gịnị kpatara na anyị agaghị ebi ndụ anyị dịka ndị nwere ebe ọzọ anyị ga-aga? Maka na nke bụ eziokwu bụ ọ bụrụ na gị bụ ọgaranya agaghị azụtali ndụ ebe ebe, ị hụlanụ na o nweghị ihe iji wee karịa anya bụ ogbenye. Gị onye na-asị mmadụ ibe gị ị maka onye m bụ, mara na onweghị onye ị bụ karịa nnukwu akpati aja dị n'ime ya etinyere ndụ. Chetakwa na onye ọbụla na-eti aka n'obi ma na-aba mba na-agwa ndị mmụọ ebe ndụ ya dị. Ndụ ahụ abụghị nke gị, ma marakwa na agaghị edere gị akwụkwọ tupu a nara gị. Gị bụ ogbu mmadụ na-akwadokwa maka ihe riri nri na-abịakwa n'ịrachakwa n'ofe. Ebe anyị niile ga-anwụ anwụ, gịnị kpatara na anyị agaghị ebi ndụ anyị dịka ndị nwere obere oge n'elu ụwa? Ka ị na-agagharị ugbu a ịka dị ndụ, bikwanụ ndụ gị dịka mmadụ nkịtị ịbụ. Menyere mmadụ ibe gị, bie ezi ndụ, ma echekwana ka ị na-apụ na-abata na ịkarịala onye ga-anwụ anwụ. Burukwa n'obi na ihe omimi abụọ ọnwụ bụ akpị na-agba ma onye ezi chi ma onye ajọ chi. Adịghị eji ndụ n'aka. Ndị be anyị, Igbo sịrị na okwu anaghị eji onye nọ n'ụlọ ya eche mmadụ, ma echefula na mmadụ anaghị anọ n'ụlọ ya nọta mkpụmkpụ azụ. Ya mere, cheta ka ị were mmiri na ncha na-akwụsị aka gị ike kwa mgbe. Nọrọ be gị ma gbara ọgbakọ ọbụla niile na-enweghị isi ọsọ. Kpuchikwa imi gị na ọnụ gị ma ọ bụrụ na ị ga-apụ apụ, ma mekwa ihe ndị ọzọ niile dị iche iche ndị ahụike doro anya gwara anyị iji were megide ma mebikwa anya bụ ọrịa nje COVID. Ọ dị mma onye ọma gere ntị n'ụbọchị taa bụ Satọde abalị nke mbụ nke ọnwa Ọgọst, bụzụkwa ahịa afọ n'ala Igbo. Anyị sịrị ka ọ bara gị bụ nwoke ma bara gị bụ nwaanyị. Onye ịnụrụ onye bụ Maazị Ndụdị na-asụ unu ka emesịa nụ, maka bụ ahụ ka isonyere anyị n'izu ụka ọzọ. Anwụchule. Ọnwa meze, ọnwa manụ